Uzoma wam. Oh, Chim. Hey. Ofaka ofokwala Uzoma biko no benu nega ya niwu. Akwi masina ga wona. Oh, Chim. Ona benu aga o. Ono yem na ofu. 10,000 naira. Uzoma. Akwi man nega nwe ego. Oh. Chim. Oh. It is really a health center. And may go see a health center. Say no more than a health center. We actually be I'm waiting for being Ali. Organic. Who's the one? I said, with the 10,000 no logo. 10,000. No, I say, on your guinea black 10,000 once a good. Piano done, Ebezina. I am a feature of one of Ebezina, come in 10,000. What if I come back? Oh, only if I come back. Can you see the Ajudi Fenina? One year, can you do Ajudi? Well, you never go near no Koja Bong, no. AJ, when all Guajim Bajogu. I am going and get it. It's a conubedibia. More than Obogo no way abaka. Bo Obulu bedibia Kijel, go when I do with your go G with your. Ebezina koma gbago rafa we bu mi bele na bu ma ka no nwe ma ko dina ala na ifa na ba business chibo laka manyeli gaka osema menye ko gaka bia nwanyi je nene ma ba ife na abagana must go no wan na etinye go ka dissipate nene me go for kwoli ni mi nene kam mo mala ma go ebezina akwa ya nwere ifu ni jijinja Umwany and Webekwana, and I surviving with certificate in equivalent can do you possess. And I'm going to eat dinner. Hi, Abanina Bonket. Hi, Jello, Abanina Bonket. To the 10,000, which doesn't matter. Can I get it in it? I'm a weird bottle. I don't want. What you kilo if I'm cool. In a chitazo come. Hi. Come on, Bachapo. Also, Yamakodia. Interested in ego can you cook? More when you couldn't interest, I'm rapidly interested in ego. Maya Joe, or ya Johnny, if I age you, if Oboco doesn't. My name, Majoka. O mumma ina ndị na nwere ifefa chi eji ego wee mee pụta ibule ego bunyefa ọ bụrụ nwata nwaanyị marụ na adịrọ nwa ya ọ ga-abi wele ego onye ọgwọba nwa ya gwọsi ọ dịrị ekpelie sọsọ ezughị ife ọ ga-abụ chukwu bulu mmaji onyinye je bupụta ego nwa debe na buru eje na nkwụ iru ikebe ikecha anyị bịa bulu ọzọ iru ikebe ikecha anya mgbe ọ na-edu izu ụka ọzọ
ego esi n'elu wee na-awụrụ omume a jọkwalụ njọ ọ jọla ezigbo njọ ọ bụfụ ndị na-enwere ifefa ji ego eme ibulu bunye na nwata nwaanyị na ya arụ adịrọ nwa ya ka inye ego nwata nwaanyị kasị aja elo ilulo gị ka ọ na-elo ife nwa gị ka ịma ọ na-elo njọ ka njọ njọkwọ nwa ka njọ eme biznes bank ka kwurocha njọkwọ nwa ka njọ onye bịa bere m akwa ewere m ego ji njọ ka njọ bere m akwa eburu m ofe abịa njọkwọ nwa ka njọ ọ bụ na m na-enye m ego a kedu nke aka afọ ukwu eji wee na-asa ị mara ka ị dị oge bịa bịa njọ ka njọ ọrụ ndị na-adọ na ị na-eje achịrị ka nka abacha ichiri jeje golive tọrọ ukwu ha na-etisa ka bel ọkịrịka njọkwọ nwa